Iya. Zuano. Iya. Zuano. Zuano. Orang orang kaya je jawa. Ibe na na wo ba no bo ne go ba. Mbana. Uri ya na ba ni ebe mu. Mbem. No ka ro ga bula ta ku aka. Oh, ifabu. Ai na asaba no ndo. No. Anya ndo bo ka ba ba ne be. Na no nwa uru. Ai bia ga ile ke esi eme. None. Ke esi na re egbu egbu. Shasha. Kuri egbesu ka ni egbesu ku anyi. Amen. Ọdụ n'ọfọ. Obodo na ka na akpọ dike n'ụwa. Akpọ ya ka ọ dị mma, akpọ ya ka ọ nwụrụ anwụ. Ọ ife ọ bụ. Nke a dịbe n'ibe ewu ka ịkpọ onye nke ọ nwụrụ anwụ. Ọ ka ọ mere. Si na adịkwala unu mma. Daalụ. Wee na-ekene ụmụazị na-akwa nna ha. Ọnwụ ya n'ụbọchị ala bụ akpọta ya ahụ mma. Kpọta ya arụ isi ike. Amen. Kpọtakwa ihe ọrụ unu. Ogologo ndụ na arụ isi ike. Ekele ka anyị na-ekenekwa n'ụlọ. I'm going to go around. If you are carrying, I don't know when you see it. Come below. Oh my God, ndị na-azụrụ ezu ewere mfere okwu dị anyị wee mezuwe anyị ekele unu daalụ. Kenapa? Iya. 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 Amen. Iya. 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 Amen. Daalụ. Bam. Anyị tụrụ anya hụrụ ya abịa a na-aga ikweriri na agụmọgọ ọrụ ka o si eme ya ya abịa n'ụlọ na nwa si wee wepụ ife niile ya unu bugara ebe Chineke mmetinye n'ime ya akwa Amen. uru ji amụa nwa unu na-eji na ya mahị nke unu ekwudo ndị ụlọ rapụrụ ụlọ wee mesị unu na gboo ya unu Amen. etu ọrụ kwudoro anyị onye akpọkọta ya ndụ kpọta ya ahụ ike kpọta ya ikpe akwa ibe enwe enwe wee sị na Chineke na-egozi unu n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Kapọ onye adịna. Ka ebe ime ijide ahụ na pastọ ma ọ Reverend Fada Ijeworo. Akọ ndụ ebe ya nwa ochie